ọ bụrụ na afọ ole Igbo la n'ọla dị ka mmadụ n'ụwa na ha rụpụtago Ogbunigwe ruo na 1960 something mgbe ha na-acha ka ha zee ndụ ha. Ihe ọ pụtara bụla onweghị mgbe ndị Igbo vụrụ obi igbu mmadụ. Isiokwu m n'ụbọchị nke taa bụ omenelu. Enwere omenelu nwe omenala. Aizbebe nwanne m nwoke ọ sị emetụ omenelu si ka eme omenala. Ọ bụ gịnị bụ omenelu? Biko were ntị onye Igbo na obi onye Igbo. Abụ m Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Igbo mmanụ o. Ekelere m ọha nweze, ekelere m ndị echiri echichi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ ma mkpa akwụkwọ. Ojiọfọ shi onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Asị m n'isiokwu m n'ụbọchị nke taa bụ omenelu. Ị bụrụ onye Igbo, achọrọ m ka ị mara na omenelu bụ mmehie na omenala bụ ezigbo ihe. Mgbe ọbụla i mere ihe aha na-adịghị mbụ na-eme n'ala Igbo, ime na omenelu, ọ dịkwana gị omenala ọbụla aka Chineke na-adịghị n'ime ya, maka ọ ndị ichie, ndị mbụ ha, ndị egede, mgbe Igbo dị mma. Asị m mgbe ọbụla na-ekpe ekpere si Chineke ya mee ala Igbo, ihe na-arịọ Chineke ya weghachikwa Igbo otu ọ dị site n'okike otu ọ dị ya ekee ya. Ka anyị hapụ omenelu ma omenala anyị. Ala anyị sọ ihe ọjọọ nsọ. Asị m ọ bụrụ na ndị Igbo anwụrụghị Ogbunigwe ruo 1960 something, afọ ole Igbo la nọ na ihe ọ pụtara wụla Igbo matara na ụwa wee bụ obibi. Ọ bụrụ na ndị Igbo niile ike chọọchị na-agwụla ga-ebido omenala Igbo, ọ ga-eju n'anya na mgbe na-adịghị anya na Igbo ga-adị mma, ọ ga-adịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo. Ka anyị hapụ omenelu ma omenala. Igbo